Many Biafra government in exile don dey demand to know what happened to Simon Ekpa. It's over 2 months now, and the government of Biafra in exile is still telling the followers that Simon Ekpa is answering question. Here come the question of this lady called Diolamma, who publicly demand to know what is going on with immediate effect. Let us play the video, may you watch, and not forget say dey for Pop Info News. However, they bring you ogbonge news as it dey happen. As you dey watch this video, make sure say you share them so that other people go get the information. Tomandi chair to Tomande Bonanda gede. Ototoma jani bo. Ototoma mone meri wihe. Ototoma ayana ni boji debobe. Mwe kekenenge. Mwe ototoma. Mwa fototoma. Mwa ototoma. Odeso ototoma mwini ne nani bo. Mwini ne mwiri ana meke no so ototoma. Ototoma mwini ni boji debobe. Mwini ne iboji debobe. Asu ototoma. Weso ototoma na mibo. Na mekenenge asingo ototoma. Weso ototoma ndi angel aini ne asu ototoma. Wena asu ototoma ezi Chineke. Okaka ogini afro nya na oge ezi Chineke nenge umunnem etetere mola tata mmụọ m jelo daka mmụọ m ejarika mmụọ m akparika program a mmemme na onwere ndị ya like ya no nwere ndị ya like man I don't care abịara m ebe aka mmadụ like ya onye mbere ebe a wee kwuo eziokwu, and this is the time I need to focus on one thing, because from na ihe na-emenu aja ọsọ ha ka ha kpọpụ anyị anya kpọpụ anyị uche ebe uche anyị kwesịrị ilu. Uche anyị anaghị eluzi that place, ebe uche anyị nọzọ na saga. Achọrọ m ịgwa ha today na ha felu woefully. Onye ọsọkwa ya nwere I don't care. Now let us ask question we supposed to ask. Ka anyị jụọ ajụjụ anyị kwesịrị ịjụ. Ajụjụ onwe onye na-ajụ ya no, maybe ndị mmadụ na-ajụ, mana n'ime media team na onwere onye na-ajụ ajụjụ a. Ajụjụ ahụ ka m bịara ịjụ today, ebe ka ọbata obi nọ. Ajụjụ a ka m bịara ịjụ today. Anyị chọrọ ịma mụ nwa ada ndị mbụ na ndị egede personally chọrọ ịma everything about ọbata obi, everything about our leader Maazị Nnamdi Kanu. Mmadụ na-aba aka chọrọ ịma what is going on. We Biafrans anyị kwesịrị ibi ọtọ na-ajụ kedu ebe ọbata obi nọ, gịnị mere. Anyị chọrọ ịma nke wụ eziokwu. Ihe anyị nọ na western world ka anyị nọ, ebe anyị nọ kịta na western world. Ọwụ na zoo ị nwere ike maka enwere any information, enwere ike akpa kpochie ga atụfu oke nwere nete agwa anyị agwa gị, mana obodo anyị nọ Europe, and ọbata obi asa anyị nọ Europe since ọ naghị eje 2 months na ọnwụ na ọ gafebe 2 months. A na-agwa ọbata obi anyị ama anything about him. So anything I know, I ask questions. Question also have been for 2 months now. Getting to 3 months. That question I angazinu. A question is why you was a question. A question I jerenga. So why? Oh, not on a yanga. I buy not through yanga. Oh, but no yazazo na this store and I didn't order. No yazazo na struggle. So why not but to be a yazazo? Can one undibo? Can one Biafra build one wine? We want to know. What is going on? I on a government. Our government was about Biafra. Even menu. I talk about me more. I don't care. Oh, when I am fighting for Batobi, I am fighting for who? I never now fighting. Now fighting for our leader Nana Zoo or Uluzie or Batobi on Finland here, and then with great people everywhere now the whole world. I'm with the government. Our government was sit up. Why can even menu? Oh, no lawyer. Kaiku lawyer. Government was lawyer, special lawyer for Batobie, special powerful lawyer. Biafra si atutia. Any amount to una. And we're going to pay. Me who that na our Batobie. Neja si ike. Man no Batobie. Neja si ike. I'd gone tired. In Aputebe told every day. We want to know our chief of staff. This is for you, my dear.
You are a great woman. I love you so much. And I will support you until every time, until you will be in age. I will never turn back. Man, I need to stop. Yes. The only thing Biafra seen you do was you. Oka man agbala ika e male ba iku. Na ife mere na Bolonu. Bolonu. Onwere onye afuru ife mere na Bolonu. Ebe nwere ike ime udibe na Bolonu. Biafra land are not under siege now. Biafra land not under siege. Finland take go over the whole Biafra. It's better na agbala ndi bayi. Ka e male ba iku aku. Ka onye ona maka yesi protect onwe. Onye ona maka yesi chekwa onwe. Da man win on a mmiri ocha ba ya anya. Owu no bata obi ye echi hazi azu. Because 1 month agana anyele m luo January. Mana mu nwa ye echezi luo January ah. No. Let us move up. I will anybody name need. Suja cho lawyer, international powerful lawyer. Biafrans they equal to the tax. Kaije John to Finland. What is going on? Oh no court, Kaije court. I have to na lawyer. Biafrans they equal the ready to that. I do ready. That mean I buy everything. 1 month ago, 2 months ago, 3 months ago, 1 year, and answer your can answer question. Question and answer since and answer. Every time I from call get killing anya question. Now every time I put our prime minister answer question. For how many months ago I was a questioner? What is going on? Can even a menu? Oh no knows the say why? Oh not on a young agitation. So why you know you're messy? Then I am not yes we back why. Then I am not even find me. Mumadu gone tired. Every time I put a back. And I'm not to Akoko. Oh, for Akoko since how many months now? Oh, Tibekana, why? I am not related to that rubbish anymore. Muma person and Anna Kumako women. Actually, what is going on about Obie? Muma man was making on a black. Now, remember black. I don't now this modern world. No, I'm banner. Oh, but don't even be an alumni. No one number and kitty. And I make Woku every time on a question. Every time a questioning. Every time. For 2 months now, TV. It's better because now now body movement. On certain things. I will never keep quiet any longer. Actually, I will be a France. Sorry, what is going on about Obatobie. Obatobie, even Obatobie, if you want to know, we will know. On our Western world, Finland, Bono. And I'm with the professors. I'm with the lawyers. I'm with everything. Complete. I feedback. Bumper to bumper. Nekwenu condition ya. Nekwenu Finland no. Oya no international court. Kedibe be ready here. Kedeba neje. Kediba ne maybe France we need to know. Owura biakma. Ana yezo. Owura secret. I'm an AGAG. I'm an AGAG. Because now we're going to not be a called AGAG. Let us know. We are going to speak Arab. Joyce. Ebe ko bato bieno. Kediba ne menu. Oh no ya biasi. Because when anya kan kwuo. O nwere mgbe mmadụ ya ekwugere ya hapụzi ibo ya ekwu by then ọ go late. And move out the last person. Nwere ike no bankete. Until I gwagide to ambassador system that now no. Beacon. Our COS. I love you so much, you know that. And I will support you to yeah, we don't need the only thing needed now go on. In our Potagua Biafrans the truth. Anything in my basana, ijo no batobi eneje, court case here, everything I was in a nyai update. Obatobi is our leader. All he died all. He tried for us and he sacrificed everything. Manabes on another guy has nobody for water. Manabes on another guy has nobody for me. No, I just this guy not to have not I don't can never I want me keep it a part of that. Never in this world. I will never in my life cover Ezioku. When I say cover Anya, and I cover black, I cover chichaya, black must be black. Asenka mpota, asenka wole this some minute angule kita. We say ebe ko bato bie no.
what is going on. Oh no, ya busy na this is struggle. Una why pump and plain because na munga ma ibe na eme no. Onendo other Biafran sisi no kwa kamu wa dandem banande gedesi no. I know nothing. No information. Nothing. Otunu si no can see no that gone tired. You know like that. I need about to be information. Gedibe jienu. Set na you de. Onye tezina ya du gone tired. Then will make it onwe mu de. Even need the wezi oku. Owu no about to be na Finland gwali ya. No ya no na Finland. Na-eme Biafra agitation. Maka na ọnwụ na na Finland. Na-eme Biafra agitation. Na ọ na-put Finland in danger. O wee kwụsịzie unu agwa anyị. Anyị ka eji njikere na ọkwanụ mmadụ na anwụ n'ala Igbo. Na ọkwanụ ndị mmadụ ka a na-egbu. Ndị Igbo agwụ na o. Igbo agwụkwana. A na-ekidnap every time. Eme motor flood every time. It's better na gwara anyị ụmụ Biafra ka anyị si ka anyị mara ka anyị si kwuru. Then ka anyị mara ka anyị si eje. That my we hope na something hope adro. And I promise I something them go even I promise. Obia ni na do na Igbo so and the Fulani Julie. Nobody is talking. We have no hope. Nka anyị nwere nwa kwa anyị. And those people na kwa na them we can save our life. What is going on? Unye ona agbacha nkịtị. Because no mebe na ama begi. Ofuti imi ofuti anya. Kedu ibe na-emenu? Since now. Onwebe mbosi njidoro advice ya ejidoro ofonye kidnap. Onwebe mbosi mfasa ejidoro ofonye Fulani. Onwebe anything ma sa na ibe aka emiri no nka aka eme ho. Kedu ibe na-emenu? Mbo bato bia na everything all these things possible. Kita obiro kwa no again. Obiro kwa na more than before. What is going on? Ombu Igbo gwuru. Aga wonu na eche na ndị Fulani ya bato to ase na bulo no kwasi o. Ihe na anwụ na Igbo ka live na anwụ na bulo no every day. Every day. If I can make it once or you save our life again. What of Ndine? What of Umaka? What of Ndagadi? Who will fight for them? Nobody. I am not here now, God, every time. Lies everywhere. We need to sit up. And I'm a young divine in Europe. Everybody to come. The man in Europe, and I want to become on up with that. People, don't forget say see there for Pop Info News. Here where would they bring you ogbenge as it they happen. My people, una drop on our opinion for inside comment section regarding the information we just carry can give you. Waiting this Diolamma talk concerning Simon Ekpa.